Okorobịa na Dimuchoke Umezeala nwoke ama Igbo Nze in progress. Otu a ka esi wee dị. Ha ha ha, ọ ka o si wee dị. Odogwu ya na ndị ichie na-erikọ nri. Oruwe nọ n'ogologo ochie. Nwaokoro echiri isi ụmụ okorobịa, ọ bụrụgo n'odogwu. Okoro nna ya na-abọ nne ya sham sham, mana ọ ga na-eto nwa. Ya mere onye unu na-alụ olu ya bụ mụnwa Evizuma, nwa nwokorobịa Ikeji. Aka m nọkwa n'isi ụmụ okorobịa. Mgbe sị ka m mbute nnukwu ekene wee nye ndị echichi kwesịrị, wee na-asịkwa ihe ọbụla onye chiri si ya zelu nụnụ. Mgbe si Nze Kanụ, Nze Kanụ, Nze Rikanụ, onye nze zikwe nkwere kwezuo. Ọgara nke nwere ụlọ n'obi, ọgara nke nwere ụlọ n'obi, nnukwu mmadụ nụrụ ụlọ n'obi, ọgaranya nke nụrụ ụlọ n'obi, ezigbo mmadụ nwere oche n'obi eze, ọgaranya nke nwere ụlọ n'obi. Aha, ị mara adịghị ekwu na nkịtị nụ. M were sị m kwere kwezonu, odogwu adịghị akọ na nkịtị nụ. Onye mụ ji emenụọ ọgaranya nke Chukwu mere n'obodo nụọ. Otu a ka ọ dị. Ị ma na o nwere ife ọ na-emere nụọ, o nwekwara ozi ọ na-ejele n'obodo nụ. Otu a ka o si. Onye m na-ekwu okwu ya bụ nwoke nke siri ike, o siri ike, onye ndị obodo ji wee biri, onye ndị obodo ji wee na-eje n'ihu. Ọ bụ Nze Okechukwu Nwadike, onye kwechi ekwe na nkwere ọpịa egbe, ọgaranya nke bichiri ụzọ. Echichi nwere ndị na-ekwesị. Ọ na-enyere ndị obodo ya Echichi aka. nwere ndị na-ekwesị. Ka m na-ekelekwa Nze, ka m na-ekelekwa lọlọ ya, Lọlọ Ụzọamaka Nwadike, enyi di ya, maka na ọ bụ osodieme, osodieme, maka na onye si di ya eme ka a na-akpọ osodieme. Otu a ka ọ dị, maka na ha na-enyere ndị obodo aka. They give empowerment for sure to the youth of Nkwere that have visions, that are attending to school, and support those is ready to learn handwork. Otu a ka ọ dị. And those have already learning handwork. They do community development efforts. Ihe ọbụla a ga-eme ka obodo wee mepee and contribute. Echichi nwere Ọkụ, ndị na-ekwesị. mmiri na okporo ụzọ. Echichi nwere ndị Ọdịmma na-ekwesị. obodo. O kwesịrị ha. Ha na-asọpọtụ ụmụ nwanyị village mere medical outreach. They always been their sponsors. Ndị Nkwere ji gị na lọlọ gị eme ọnụ. Ime enyi kwezuo. Maka na enyemaka ị na-enyere ndị ogbenye. Onye kwechi ya ekwe dị ọra mmanụ o. Otu a ka ọ dị. Onye kwechi ya ekwe dị n'ọra mmanụ. Nwoke dị Onye ọka kwe mma. chi ekwe, onye kwenụ chi ekwenụ, Otu a ka o onye si. kwenụ chi ekwe, Onye kwe chi ekwe. onye kwekwa chi ekwe. Ọgaranya ndị Nkwere ji eme ọnụ, ha ji eme ọnụ. Ya mere Nze Echichi nwere ndị na-ekwesị. sị m kelee. ekwe chi ekwe wan na mkperesi m kelee. Mana onye ị na-anụkwu olu ya wo Isi ụmụ okorobịa. Nwa nwa na nkwere. Isi ụmụ okorobịa. Awụkwa nwa nwa go. Ọ bụrụgo Kwesị ka m kelee gị. Ee. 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 Ị ga-adị o. Echichi nwere ndị ọ na-ekwesị. Ama Igbo kwezuo. Ama ndị Igbo. O kwesịrị ha. Ọgara nke nwere ụlọ n'obi. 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 Nnukwu mmadụ n'ụlọ ụlọ n'obi. Ọgara nke nwere ụlọ n'obi. Ọgara nke nụrụ ụlọ n'obi. Ọgara nke nwere ụlọ n'obi. Ezigbo mmadụ nwere oche n'obi eze. Ọgara nke nwere oche n'obi eze. Ọgara nke nwere ụlọ n'obi. Ọgara nke nwere ụlọ n'obi. Aha! Ana m ekele ezigbo mmadụ n'ala Igbo. Echichi nwere ndị na-ekwesịrị. Nwoke nke Chineke nyere amamihe, nwoke nke gbara dimkpa, nwoke nke na-eme ojide dimkpa saa ọkwa ihe anọkụ wee nyere ha aka ha wụ ọgaranya. Yes. Onye m na-ekwu okwu ya, onye ọma nke si Ama Igbo Ancient Kingdom na Nwangele Local Government, Imo Steeti. Ngwa, tọọ ntị gị n'ala ka ị nụrụ onye m na-ekwu okwu banyere ya. Nwa Let Nze Clement Nderibe. Omenụkọ. Ọ bụ Nze Innocent Okechukwu Nderibe, Ama of Ama Igbo Ancient Kingdom, Ama of Dimchoke, Ama Igbo, Ama Nze Ama, nnukwu okorobịa. Ọgaranya Chukwu nyela anyị n'ọnụ m ekene. Onu m ekene. Nnukwu mmadụ, nnukwu mmadụ, n'ọnụ m ekene yo. Nze nke na-ekwu Ezigbo eziokwu. mmadụ, onye ọma m, n'ọnụ m ekele. Ị ma na afụzielu dimkpa nụ na afọ ogologo imi ya. Otu a ka ọ dị. Afụnụ dimkpa nụ, ofu dimkpa afọ ogologo imi ya. Ọgaranya na akpa afọ nwere ife ọ na-emere n'obodo. O nwere ife ọ na-emere obodo. Nze Ama nwere ife ọ na-alụrụ ndị dị m uche oke. Ọnụ na-ekwutọrọ ọha. Ọ bụ ya bụ ọnụ na-ekwutere ndị dị m uche oke na Ama Igbo Nwangele Local Government. Nze Ama, a sị m na ọ ga-adịrị gị na mma. Ọfọ. Onye nze zeruo, onye nze azụkwa m gị karuo. Ọ ga-akaru. Maka na ịbụ anya ndị dị m uche oke ji ahụ ụzọ. Otu a ka ọ dị. Gaa n'iru. Maka na ile anya na ọ gbara ọgịrịga. Ọ gbara ọgịrịga. Nze Ama so na ndị gbara ọgịrịga. Ọgịlịga. Nze Ama. Ọgịlịga. Nze Ama. Ọgịlịga. Nze Ama. Ọgịlịga. Nze Ama. Na o kwesịrị gị o. Ewesikwa m kelee lọlọ ya, Chinyere Lilian Ndiribe, Ugogbu Nze, nwanyị ọma, obi dị ya. Ehe, m wee sịkwa ka nkenekwa ọzọ onye echichi, maka na echichi nwere ndị ọ na-ekwesịrị, maka na echichi kwesịrị ya. Onye m na-achọ ikene na Nze na Ọzọ Ama Igbo, Nze Chief Calistus Oguike, ikpe mara eziokwu nke mbụ n'Ama Igbo. Otu a ka ọ dị. Ebu Secretary General of Nze na Ọzọ Ama Igbo Paramount Kingdom. Otu a ka ọ dị. Onye nze mụ bụ nwa nwokorobịa Ikeji si gị zeruo. Ọfọ. Sikwa gị karuo. Ọfọ. Na ọ ga-adịrị gị na mma, maka na echichi kwesịrị gị. Otu a ka o si wee dị. Ama Igbo kwezuo. Chief, onye ọma m, ekene m. Ama ndị Igbo. Ọgaranya Chukwu mele gị ihe, ekene m. Ị na-alụ n'obodo ọlụ. Otu a ka ọ dị. Enyemaka ị na-enyere n'obodo gị dị ọra mma. Ife ị na-emere n'obodo m Orika. Ama Igbo m ji ga-eme n'ọnụ. Ama Igbo ji ga-eme ọnụ. Nze Chief Calistus Oguike, ikpe mara eziokwu Ikpe mara nke Ama Igbo. na amamife. Mụọ nwa nwokorobịa na-ekene yi maka na onye nze asị m na ọ ya adịrị gị na mma. Ọ ya dịrị gị na mma. Onye nze mụ olu m ekene. Nnukwu mmadụ nụ onye m ekene. Nnukwu mmadụ dị ka nnukwu arụsị ekene mụ. Ogene Chukwu mere anyị olu m ekene. Onye m ekene. Onye nze. Onye isi nze anọchie. Nze Na Chimezie Agụbata. Ọnụsa nkwere niile jikwe ga-eme ọnụ. Nkwere jeneral ọpịa egbe jikwe ga-eme ọnụ. Ha ji eme ọnụ. Asị gị birikwe o. Karukwe onye nze. Ehe. Echichi nwere Onye echichi ọzọ na-ekene wo. Echichi nwere onye ọ na-ekwesịrị o. Onye echichi Nostra nke nọ na Western Europe. Echichi nwere His Majesty High Chief Felix Ọnụọra, Eze ji ndị Igbo 1 Nostra. Ife na-agba nkili 1 of Umeri Ọka. Of Umeri. Eze Omeọgọ 1 of Ọka. Maka na ọ na-eme ọgọ. Ọkwa philanthropist. Otu a ka ọ dị. Ọ na-ehebikwa ndị ogbenye and empowering the youth, Ehe. building the future generation. Otu a ka ọ dị. Ụmụaka na-etolite etolite, ọ na-akwado chafa ha. Ọ na-akwado ha nke ọma. Ọkwa ya nwe CEO Eze ji ndị Igbo Charity Foundation. Eze ji ịbụkwa ọnụrụbe nwanne agbala ọsọ. Otu a ka o si wee dị. Eze ji dị ọra mma, ife ị na-emere obodo n'orikanụ. Afọ dị mkpa afọ ogologo imi ya n'ụwa. Onye na-ekwu okwu ya n'ụwa n'obodo. Chief Felix Ọnụọra, ọkwa chief ya wuruzikwe nke dọbụrụ ya. Echichi Nnukwu mmadụ olu m ekele o. Ị ga-emenwukwe n'ife ọ na-eme n'obodo. Ebe kwanụ. Ị ga-anụkwa n'afọ ọ na-alụ n'obodo. Ife ọ na-alụ n'obodo erika. Ọgịlịga, eze echi, ọgịlịga, ọgaranya ngada kwesịrị. Eze echi, ọgịlịga, ọgaranya ngada kwesịrị. Eze echi, nnukwu mmanwụ, ọgaranya ngada kwesịrị gị. Maka na ọ bụ odogwu. Njikwa ohere a na-ekenekwezi anụwa eche ọbara nne m, maka na asị na nga ọbụla abụ isi ha aka abụọ ka eji ebu ya. Adịghị alị ndị ọbara alụ, maka na ọbara adịghị adị abụọ. Ewesị na ọbara adịghị abụọ abụọ atọgbuo ofu. Anụwa eche mbadiwe nwa nwokorobịa ikeji. Awụ ọpara nwoke. Ọnụ m ekene yi. Ọnụ m ekene ya. Echichi nwere ndị na-ekwesị. Echichi nwere onye na-ekwesị, mana o kwesịrị ya o. Ị ma na o kwesịrị ya o. Ehe. Mgbe na-ekene nnukwu mmadụ, ọgaranya Chukwu mere eze. Chukwu mere ya eze. Nze n'ọzọ, onye nze asị ndị birikwe Ya birikwe karịa. Ọzọ Ndụbụisi Akụ nwa Isunjaba, ezigbo okorobịa sorola ụzọ ụkwụ nna ya. Otu a. A sị na onye na-eme ka nna ya, ọ na-eme ọfụma. Ọ na-eme ọfụma. Akụ sinachi, maka na ọ bụ chi gị nyere gị. Chi nyere ya. Echichi nwere onye ọ na-ekwesịrị nụ. Echichi nwere ndị ọ na-ekwesịrị, mana o kwesịrị ha o. Ị ma na o kwesịrị ha. Echichi nwere ndị ọ na-ekwesị. Echichi nwere nne na-ekwesịrị, ị ma na o kwesịrị ha o. Ejikwa ohere wee na-ekene ụmụ ike ji nwaka niile na-asị na onye unu na-anụ olu ya bụ ọ bụ nwa unu. Mgbe na-ekwuso na ihe niile onye chiri si ya zere nụ. Na-ekenekwa Linus nwa Ikeji Mpidike pụrụ one of ama Igbo.